ọ dị mma ọ dịkwa ka netwọk ga na-enye nsogbu maka na ya anaghị anụcha ihe ị na-ekwu ọ bụrụ na ị ga-ahazigharịa ya anyị ga-enweke na-achụkwute gị mana ugbu a ka anyị gaa na nke Akachukwu Nwankpo biko gwa anyị kedu ihe iji wee hapụ ihe niile ị kwesịrị ịrụ na ihe ị na-eme si na ịzọ gọvanọ kazi gị mkpa kedu ihe iji n'aka abịa iji chọọ ka enye gị ikike bụ gọvanọ Anambra steeti ihe m ji bịa wepụta onwe m ka nzọ ọkwa ọchịchị Anambra steeti bụ maka na o doro m anya na Anambra bụ nnukwu obodo Chukwu gosiri agozi. Anambra nwere ife niile, ndị nwe ife, ndị dara akwụkwọ, ndị nwere ego, ndị nwere ọtụtụ onyinye Chukwu nyesịrị ha. Mana ife bụ na ịbịazie na Anambra nyechara ihe niile a dịka ebe agbara ọsọ ụzọ ejikpọsịa nwere ife niile ihe eji edozi obodo nke dịzi ya nke ga-abịa n'anya dịka Anambra wee sị na wee nechaa anya bata na Anambra nọ ara ịtọ na be nna m wee nedo anya mmalụ ife na-ese wee ghọta na ife na-ese bụ na ọnọdụ ọchịchị Anambra bụzi ihe ọtụtụ mkpụrụ mmadụ nwere were tii na akpa wezi ha na-acha ajụjụ ha na-akpọ ha na-ere amamihe niile dị na Anambra ewekpo bụrụzi ha kponye n'ahịa ihe mmụọ pụtara bụ ka m wee weta usoro a ga-eji wee nweta ezigbote ọchịchị na Anambra steeti usoro m na-ewepụta bụ usoro nke onye ọbụla tinye ọnụ onwere ndị na-agagharị si na ha bụ ọka mmụta kachasị ihe niile ọha kacha malụ ndị a na-adịghị enye ndụmọdụ onwere ndị si na ha nwechara ego ha nwere na ha binye ha Anambra ka ha rụọ ihe niile na-abụrụ ha Anambra ntụ ndị Igbo si achị onwe anyị bụ onye kwute ekwute anya wee tụọ alụ wee gaa n'ihu anyị maka esi eme ya ebe a na-enye ya ọfụma bụ ụmụnna wee si ndolito ụmụnne m ndị na-enweghị ihe onye ọbụla nwere aka ike onye ọbụla nwere nke o ji eme ka anyị gbakọ n'ọnụ tobe ọchịchị ga-abụ onye nyere ọkwa ọmanye iwu dị n'obodo ndị na-achụta Igbo bụ ndị asembli amalụ na ha nwere ige ndị mmadụ ntị ha mee mgbegede akpọchichi ya ha azụ ndị na-arụ na gọọmenti enwee ite esi emefa wee na-aga ọfụma ndị ọbụla nọ civil service afụ na ha na-arụ ọrụ ha n'usoro etu esi wee dobe ihe mpụtara nke enwe gọọmenti enwere gọọmenti ka mpụta ka etinyeze gọọmenti na ihe ọzọ niile gọvanọs abụrụ ndị ga-adị umeala gee ntị ihe onye niile Chukwu nyere ndị Anambra wee nata ụlọ onye niile ahụ nata ụlọ ndị Anambra wee fụ na ha nwere obodo ebe ha na-ege ntị ebe ha na-atụ ilo n'ilo ebe ya bụ onye mee ihe ọjọọ etiti ya nke kacha mkpa bụ na onwere onye ga-ebu ọ dị mma Akachukwu daalụrị nne ejikwa m aka na ndị na-agwa na-egekwa gị ntị nke ọma maka na oge gị agafeela ugbu a anyị ga-enye ohere onye na-azọ n'okpuru pati APM bụ onye Njenje Geoffrey ịgwa anyị Geoffrey biko gwa anyị gịnị kpatara iji wee chọọ ịzọkwa gọvanọ Anambra steeti n'oge a ọ dị mma Geoffrey anọghị ugbu a Azụbike echetelu biko gịnị kpatara iji wee chọọ bụ gọvanọ Anambra steeti kedu ihe ị nwere karịsịa o ji wee dị gị ka ọ bụ dịka akwara ugbu a ndị be anyị daalụ in Anya na race I think I'm one of the youngest. Mana nego manya for Elife Shaga and Anambra State. Who Elife Shaga na Nigeria. Would you love now? I'm construction. I'm into construction work. So Munandi Opekatampe, Namonandi, Ndinekumani Nalo. I'm even in Nekumani. I'm a million money there. I'm from cases, I'm feeling a band.
ana m aga na street ama nke ife na-eme na street ụmụ be anyị na-ata afụfụ. Our young boys and young girls are suffering. Onye gụchaa akwụkwọ jiche mahadum pụta ọrụ adịrọ, ịchọkwa inweta ọrụ enweta kwụ ụgwọ ọrụ a na-akwụzi ụgwọ ọrụ na Nigeria na-akwụ ụgwọ ọrụ na Anambra steeti. It is very wrong. Ọ dị njọ. I need more. Even my slogan, I am the new narrative. The insecurity in Nigeria today, insecurity about the young ones. All family on the insecurity, I don't know the young ones. Onye nwere ọrụ ọ na-arụ ọrụcha ọrụ na mgbede ọ nara obi ọwụwa arụ zuo ike agwụ ya. Mana nkịta azụtọ ife niile na-eme ụmụaka enwere ọrụ abịa n'ọtụtụ anapụgharị a na-eme yawu agaghị akarịghị obi ife a na-eketa m anya nekịta anya ọ bụrụ na ego na-awụfu awụfu nwere m ya na-enepụta m anya anyị nọrọ na fensị na-enene anya ka ife ga-eme nke ife ga-eme n'ife na-eme a na-eme ndị na-achị oge gagakwa chịta mana onwere ife anyị pachịta nwere ife anyị achịta. People are suffering. Nigeria na ibe na Anambra be anyị Anambra na-eche ụmụaka be anyị agụụ dị. Onye ọbụla nọzi into atakwuzi drugs. Ụmụaka be anyị our youth nọzi into drugs drugs into na obodo adịrọ mma. We need to change the narrative. I need to change from buying and selling to production and selling. I need to change a lot of things. Ụmụaka nwụọ ọrụ. Ọ bụrụ government job. It's a tripartite something. Government will booster. If I change now, government will boost. Ndị Anambra nwere ego karị. Nwere ụmụnna efi abata na ụmụnna here afọ bilionia here afọ bilionia. Mana ka ebe na-eme the investment outside Anambra. Investment onye Anambra na-eme bụ ịga lụọ ogbogbo ụlọ. Ọ bụrụ investment. Anyị na-eji ka akụluo ụlọ, akụkwụsị ilu ụlọ, akụluo ụlọ onye ọbụla ụmụaka be anyị young ones nwee ọrụ. Ọ dị mma maazị onye echebiri oge gị agafeela mana ihe m chọrọ ịjụ gị na ihe a nụnwa ikwuru ugbu a bụ na esi n'ọgị nwapụtarịsị na ndị na-azọ ọkwa gọvanọ. Ị chere na ndị mmadụ ga-asị na iweghị experience ma ihe gbasara ọchịchị ka bụ obere nwa compared to ndị gị na ha na-eme azọ ọchịchị a? Ị chere na a ga-asị na iweghị experience? Experience doesn't come into. I already 50 years. By November 10th, I'll be 51 years. Only go 50 years of his life. I'm going to say, university. So I will go experience. With different name, all now, even companies even people may experience operating on air condition office. Experience one on the street. No man can on the street. On a low mall. Oge gị agafeela. Ihe ọzọ m chọrọ ịjụ bụ Ben Etiaba. Ben, nne gị chịrị Anambra steeti. Ọ bụ maka ya mere iji wee chọkwa ịbịa zọkwa ọchịchị ọzọ. Unu na-achịbe ezinụlọ na-achịbe ọnụ achịtabụ ọnụ ụlọ. Gị nwa chọkwa ịzọkwa ọzọ. Ọ gịnịzi chọzị ka ọ bụrụ sọsọ ezinụlọ unu ga-achị Anambra steeti? Daalụ nwanne m nwanyị. Ife a ga-eji na-ajụ ụdị ajụjụ a bụ maka na ndị be anyị afụgo ọchịchị bịa lie before. Ọ bụ na afụrụ ya n'ọbịa abụọ, o nwere onye ga na-atụ ka mmadụ na-abụ ma mmadụ ịtọ ma iri ga-esisi n'ofu ezinụlọ wepụta ịdị arụ ọrụ. Mụnwa afụrụ ya n'ọrụ ọgwụ, afụrọ m ya n'oriri. Ife kwesịrị ime bụ enelecha anya mmalụ onye umeefu idozi obodo ka bịa edozi esi wepụta ya. Ọ bụrụ nwa ogbenye ga-emenwu ya esi wepụta ya. Ọ bụrụ nwa ọgaranya ga-emenwu ya esi wepụta ya. Ọ bụ na nne ga-achịgo ma ga-achịgo ma ọ chịgo o kwesịrị iwefe ya na-ene anya. Onye ọbụla kwụ m ebe m na-azọ ife ama na njiji aka m na-aba azụ ya na njiji ime m niile azụ ya. Onye ọbụla kwụ m ebe m na-azụ ya ga-ama na nwere ụbọchị n'ụzọgide ndị Anambra si bụ ya na akwụkwọ na mama machiko na ọmụmana ọ chịrị na brọ. Naanị otu nkeji ka ị nwere isi ajụjụ nke ahụ.
ka m dakwute gị Maazị Akachukwu, isi na ị chọrọ ịkpọbata ndị mmadụ na gọọmenti nke gị. Kedu ka isi chọọ ime nke a kpọmkwem? Then Anambra State, I went to Kuala Lumpur. That is something like I am going to local government. Onye ọbụla na-etinye ọnụ na ọchịchị obodo Anambra Steeti na-esi n'obodo ndị abịa obodo niile enwere ụlọ nna. Ihe a chọrọ ime bụ abịa na local gọọmenti etinye ọnọdụ ebe ndị Igbo, ndị na-achị taa, ndị tari n'ọrụ, ndị isi taa, ndị nkuchi ụmụnna, aka ji ọkụ ụmụnna, ọma na sekretari, na ndị ọzọ esi ndị nwata esi ha nọkọ ọnụ. Onye ọbụla ga-eje n'ụlọ mmepụta steeti asembli, ejeje chairman, ejeje kansụl, n'obodo anyị kata arụpụta onye ahụ ọsanyị na ọrụ ndị obodo akwụkwọ. Kedu ka ị nwere isi ajụjụ nke ahụ? Ka m dakwute gị Maazị Akachukwu, isi na ị chọrọ ịkpọbata ndị mmadụ na gọọmenti nke gị. Kedu ka isi chọọ ime nke a kpọmkwem? Aga m adọbiri gị onye na-azọ n'ọkwa pati. Ile anyị ugbu a onwepụrụ ike ikwu ihe o ji wee kwesị ịbụ gọvanọ. Ị na-anụ ihe anyị na-ekwu? Ọ bụrụ na ihe anyị na-ekwu gaa n'ihu, ị nwere nkeji 3 ikwu ihe o ji bụrụ gị nwa ka mma kpọmkwem ịbụ gọvanọ Anambra steeti n'afọ 2020. Ndị ụmụnne m na Anambra ga-atụnyere m vootu ka m wee bụ onye a ga-arọpụta echi Anambra, maka na ọsọ mụnwa bụ onye ji a ga-ejigbo ndị sekuriti na Anambra, a ga-ejigbo obodo akwụkwọ. Ndị ọkaiwu si na ịmanye ife na-enwe ọ bụ ife nwere ka ị ga-enye. Ana m eche na obodo mkpụrụ ọfụma egwu ana agha ada atụzi ụdị egwu a na-atụ ụbọchị ife mpụ. So na ebilibu m na ọ bụ maka na azụrụ m ọfụma n'ife gbasatalụ ka a ga-esi wee chekwa obodo. N'ọbịa bụ ife kacha mkpa kịta, ọ bụ udo dị n'obodo, ewekwu eziokwu ọrụ agamniru n'obodo mmepe. Ọbịa ka m ga-esi n'ọkwọ mụnwa ka m na-elo bụ onye kasị na-akwado n'ịchị obodo anyị maka oge ga-agala ma netwọk gị ka na-emekwa isi kweke. Anyị ga-alaghachikwutekwa gị na Maazị Chidozie, mana tupu anyị ajụọ unu ajụjụ unu ga-eji otu nke weza ka anyị nabata ndị na-esonyere anyị n'ime studio anyị ebe a, mbụ ndị nọ n'akụkụ na-ege anyị ntị, na-egekwa unu ntị. Anyị na-asị unu nnọọ. Ọ bụ na ị nwere ike ịkụ aka gị, gbapụ maịkị gị, kwụrụ onwe gị aka ebe ọbụla ị nọ, maọbụ detuo na kọmentị anyị, jiri emoji ọbụla masịrị gị detuo na kọmentị etu obi dị gị. Anyị na-asị unu niile nnọọ. Unu nwere ike ịkụ aka ka unu kụọ aka ka ndị mmadụ marakwanụ nnọọ ya. Nnọọ. Ọ dị mma, ka anyị na-aga n'ihu. Maazị Onyeji egbu isi na ọ bụ maka na
azụrụ gị n'ihe gbasara nchekwa mere iji wee chịbụ gọvanọ. Ị kwesịrị iche ka ị wee bụrụ gọvanọ tupu ịkwa alụ maọbụ tụnye tupu ihe azụ etu a ga-esi nwee ezi nchekwa n'obodo. Isi na ọ bụ maka na azụrụ gị maka ezi nchekwa, ị kwesịrị iche ka ị bụrụ gọvanọ tupu ịtụta aro etu a ga-esi nwee ezi nchekwa n'obodo. Ọ bụrụ na Anambra steeti masịrị gị, ị ga-echerịrị ka ị wee bụrụ gọvanọ tupu ịtụta aro inwe ezi nchekwa. Mba, mma nche mana ọ bịara wee bụrụ na akpakọcha ife niile eji abụ gọvanọ na nji ụzọ ise o nwere ndị nji enwere ndị so azọ ji elu ike dị mmekọrịta mmadụ na ibe a na-akpọ diplomasi. Oke, echeghị na o nwere onye nọ na so azọ kịta ji ife a na-akpọ diplomasi. You understand? Eji m ihe maka na m rụrụ ọrụ mmekọrịta obodo na mba United States of America na Washington DC. Abụkwazị m an engineer na architect nwee PhD in that field. Zụkwuo afịa ndebe ji ma ndebe anyị atụrụ m mgbere na Idumota tụọ na Alaba. Ọ dị maka ịdọbiri ya ebe anwa n'oge ga-agala ka anyị gaa n'ihu na nrụrịta ụka. Biko na-edetu ajụjụ ọbụla ị nwere maka ohere ga-abịa ndị na-esonye anyị ka unu nwee ike jụọ ajụjụ unu. Ugbu a na anyị ga-aga n'ajụjụ ihe gbasara akụnụba Anambra steeti. Aga m amalite na aka onye na-azọ okpuru pati AAC bụ Nwankwọ Chidozie. E nwere nkeji abụọ ịgwa anyị dịka anyị si kwuo na mbụ, Anambra steeti, akụnụba Anambra steeti dị ezigbo mkpa n'ala Igbo maka na Anambra steeti bụ isi azụmahịa ala Igbo. Kedu ihe ị ga-eme kpọmkwem ịkwalite akụnụba Anambra steeti? Ọ bụ na ị ga-eme ntị asị m kpọmkwem maka na anyị na-ekwu anyị anaghị ekwu specifics. Ọ ga-adị mma ma ọ bụ na ị ga-akpọ okwu aha gwa anyị ihe ị ga-eme kpọmkwem ịkwalite akụnụba Anambra steeti, mee ka ọ na-compete with steeti dịka Lagos na Kano na steeti ndị ọzọ dịcha na mpaghara dị iche iche. Nke bụ eziokwu na mụnwa bụ onye oji ego achụ ego, maka na abụ m onye oji ego achụ ego na mba ụwa dị iche iche. Azụgo m ahịa na obodo dị iche iche dị na mba ụwa, bụrụ mmadụ lụgolu factory ise ndị na-alụ ọrụ n'ime elulu 5,000 people, nde mmadụ ise na-azụ afịa ndị si n'aka m eli na obodo anyị bụ Naijiria bụ dakachari na ana. So ebe mmụọ ma ọfụma bụ ka esi eme ka ewuo ụlọ ebe a na-alụpụta ngwaahịa. Ewugo m ụlọ a na-alụpụta ngwaahịa ebe ise dị iche iche. Na Anambra steeti aga m alụ ebe a na-akpọ industrial park, maka na industrial park bụ ebe anyị na-edili. Anyị ga-edevelop gaasị dị na be anyị dị na Anambra River Basin, wee mee ka gas ka ndị ọcha si mba dị iche iche bata ala Igbo ịbịa alụpụta ngwaahịa. Alụpụta ngwaahịa lesi ebe jikọrọ Afrịka dị na na-akpọ African Trade Agreement. Anyị Igbo ga-abụ Japan of Africa ma ọ bụ na nchịba Anambra steeti. Anyị ga-ebido ịlụpụta ngwaahịa ga na-elesi Afrịka niile. N'ime izuụka gara aga, containers si na my factory gaba Ghana. Ana m eshipụ ngwaahịa to Ivory Coast. Ana m eshipụ ibu m na mba Afrịka dị iche iche. So aga m emepe ebe a na-alụpụta ngwaahịa na Senatorial Zone 3 dị na Anambra steeti. Ọ dị mma. Anyị ga-ebido
ọ dị mma anyị ga-adọbiri ebe anwa oge gị agaala lekwa ọkụkọ na-acha nkeji abụọ ka ị nwere ịza ya bụ ajụjụ a aga m ajụ gị ajụjụ ọzọ na-esote ya mana ka anyị gakwa na ndị ọzọ Akachukwu Nwamkpo kedu ka ị ga-esi kwalite akụnụba Anambra steeti gịnị ka ọ dị gị ka Anambra steeti kacha n'idie ugbu a n'okwu akụnụba n'okwu infrastrọkchọ IGR Anambra steeti esoghị dị na steeti IGR ya malitere na Nigeria chacha kedu ihe ị ga-eme iji mee ka investors na-abịa na Anambra steeti etinye ego ha ka enwe ike na export ihe from Anambra steeti gịnị ka ị ga-eme kpọmkwem Akachukwu aka n'ihe dị mkpa na a ga-eme ụzọ ihe nọdụ mkpa nke izi sekuriti ịdị mkpa na onye ọbụla bata anyị na Anambra onwe ga-ebịa merụ onye ha arụ ma ọ mebisie ihe o ji ebe akụ na ụbịa nke bụ ọ bụ iweta ọkụ eletrik ka e nwee ọkụ ebe ndị na-alụ onye ọbụla nwere ihe ọ na-arụ esi na saịdị na-agabeghị mmanya wudi na Anambra steeti edozie ihe gas eji alụ ọkụ chekwa ya na kol nke dị anyị nso n'Enugu nke ịtọ bụ imepe Anambra ụzọ dị anyị dị mkpa na-emepela ụzọ si Ọba jee Ụga si Ekwulọbịa jee Amawbịa emepe ya onwe okporo ụzọ ịbụa ya moto ghere na-agba ọfụma ebe niile yere onye nke ịnọ bụ na ọ dị mkpa na anyị dozisilu ọnọdụ ndị na-alụ ọrụ maka na ndị na-alụ ọrụ dị mkpa na alụsịa ihe ọbụla a na-alụ ndị na-alụ ọrụ n'ime ya bụ ihe dị mkpa na ha bụ ndị ghọtalụ n'ọrụ ka a na-alụ ime ihe ndị a gosi ndị Anambra na etu esi eme akụ na ụba bụ ihe ọlụlụ alụpụta ife enwee ike ịdị productive enwee ike inwe ihe anyị na-elesi ndị mba ụwa ọzọ nke ịtọ bụ inweta ego onye nwere ezigbo echiche ihe ọ ga-eme kedu ebe ọ ga-enweta ego kedu ihe ọ ga-ejikwara wee gbaziri ego ahụ ebe na Anambra nnukwu ụlọ niile na-alụ ebe niile onwero nke nwee kolatara nke a ga-eji nwee ike iweta na bank m ga-enye onye Anambra ọbụla nwee prọpati na Anambra akwụkwọ ike eji wee bịa kpata na ụlọ tọgbọ enwe ike inye ego ụmụ ihe ndị a gasị m ga-emekwa fụ na ego dị a ga na-agbazili na interest dị obere ka e wee nwee ike ndị na-azụ ahịa ọ dị mma Akachukwu oge gị ezugo ọkụ ga-achago ọ dị mma aga m ajụkwa gị ajụjụ ọzọ ga-eso ihe ahụ ekwuru ugbu a mana ka anyị gakwuru Maazị Jeffrey Onyejegbu Jeffrey ọ na-azọ n'okpuru pati APM gịnị ka ị ga-eme ịkwalite akụnụba Anambra steeti ịhụrụ na Anambra steeti bụ steeti ego na-apụta na ya mana anaghị ahụ ya anya kedu ihe ị ga-eme iji mee ka Anambra steeti bụ steeti a ji ama atụ na Naịjirịa niile nke mbụ bụ na aga m eme ka edualize ya ilu niile bụ ebe na-akọchi na akpịrị na-aga tinyegasịa ya ife a na-akpọ flyover na n'ebe ọ tọchigasịrị atọchi ebe dịka Eke Igbo Ukwu ebe dịka Afọ Nnobi ebe dịka Oyiagụ Abaga ewesịsịa ụlọ dị ebe a ka anyị ga-eji nwayọọ wee tinyechaa value wee kwụọ ife ndị oyibo na-akpọ compensation ndị nwegasị ya bụ ụlọ anyị etinye ebe waya da-agba n'elu gbaa na-agba na ife a na-akpọ n'ọnụ oyibo infrastructure dualizia ilo niile atọchigara atọchi ọ bụrụ ife ndị oyibo asụ n'oyibo a na-akpọ complete infrastructure urban ware renew the state rụgharịa ebe niile tọchiri tọdụ the steeti na akpịrị nke bụ ọbụla m ga-eme na ife ọbụla gbasasalụ ikike akwụkwọ a na onye ọbụla ga-enweta within 3 days o ji wee tinye akwụkwọ ife a na-akpọ fee of full maka na o jidere ego anyị tọdo ya n'ala enweta onye bụ fee of full
enwere inwe ike eje na bank wee gbasiri ego wee tinye na business. So within 3 days of application, I ga-enye gị your share of flow. Nke ịtọ ọ bụla anyị ga-enewere anya ife ndị oyibo na-akpọ tourism, na anyị ga-alụ golf courses na nkeji atọ nwere. Ọ dị mma, daalụ rinne Maazị Jeffrey. Oge ga-agala ka anyị wapụ ya ọzọ gakwa na Etiaba. Ben, gịnị ka ị ga-eme kpọmkwem iji kwalite akụba Anambra steeti? Ajụjụ a maka na anyị bịa n'anya na Anambra wụ obodo ekwesịghị ịdị enweta ezigbo ego na ya, mana kwa ọnwa ịfụ na ife anyị na-agbakọ n'akwụkwọ anyị na-enweta eluro ka nke a na-enweta n'Enugu steeti. Kedu ife kpatara ya? Enugu ụkọ ndị ọrụ oyibo na ya, na Anambra industries anyị nwere erika, afịa anyị nwere erika. Ife kpatara ya bụ na ego a na-anata adaba na gọọmenti, ọ na-aba na akpa ndị na-anata ya. Ife izizi anyị emegodo, anyị bidogoro bụ anyị pichisi ebe esi esu ego anyị, maka na nke a ọ bụrụ na ichiri ya, o nwere ife ọbụla ị na-eme ego ya na-efukwa. Anyị akawara kwado onwe anyị ọfụma na o nwere onye ya akwụ gọọmenti ife karịrị ife o kwesịrị ịkwụ, mana ife ọbụla ọkwụ n'ọdịnaka gọọmenti anaghị afụ ife eji ya alụ. Nke a nke isi, of course, naghị eme ka obodo dị mma, maka na ọ na obodo adịrọ mma ebe ị na-enwere oge gị aga. Nke a bụ na nke a dị iche. O nwere ndị ebe esi enweta ego a na-akpọ grant ndị ọcha na-eweta, ndị na-eweta biya mbụ na Anambra na ndị ọcha na-eweta ya n'ana. Ọ ego a na-eje ga edozi obodo, mana ndị ọcha na-eweta ya ma ọ bụ na ha fụna nke a nakọta na be anyị na o nwere ife eji na-ada eweta ya, na o nwere ife eji ya alụ, na ọ daba na akpa gọọmenti. Oge anyị meri na ha wee fụ ndị a na-eweta ego a na-akpọ foreign investors, nke a bụ grant foreign investors. Ndị enye anyị grant afụ na onye na-achị ọchịchị na-eburu adịghị ego ife ọbụla na-eweta na ọ ga-aba na ife eji maka eweta ya. Anyị ebidokwa nwetara ha anọbụkwa ya mbụ, eme ha na anyị akpọchigata ha tinyekwo ndị a nọrọbụ ya mbụ. Mana ka anyị emechazie ife niile a anyị emewekwa ife ga-eme ka anyị na-enweta ego karịrị onye anyị na-enweta bụ maka na anyị chọrọ ihe develop ife anyị na-akpọ industrial parks n'ụzọ senatorial zone na-atọ dị na Anambra. Ka anyị na-eme ka anyị nyezi aka ka ndị ọcha bataba, ma ndị be anyị nwere ego rinne n'obodo oyibo, ma ndị be anyị nwere ego na Naijiria. Ije Lagos ndị be anyị na-doziri ya, ịbịa Abuja ndị be anyị doziri ya, nwaanyị na ndị be anyị ndị Anambra dozie ya nwere ike idezi na be anyị tinye ego. Ọ dị mma, daalụ rinne Ben. Oge ga-agala. Biko Maazị Azubike Chetegbu, o rula gị ugbu a, gịnị ka ị ga-eme kpọmkwem iji hụ na akụnụba Anambra steeti ka mma karịa etu ị ga-esi zute ya ma ọ bụrụ na ị nweta ọchịchị gọvanọ Anambra steeti anyị na-azọ? The basic thing in any environment with the economy, onye eliro nni akọ ka na-akọlịa, we need investors. Ndị Anambra investment policy outside. And how do you attract these investors? You bring them in by, first of all, we find about tax holiday. Only your tax holiday will not come to your place. In your tax holiday, he will jump into your place, but then I beg you, the investment on him in the next 2-3 years, go recoup will profits. Without that, nobody's coming in. 2, at the end of the day, a major tax holiday, what if the buy Diego global industries develop the farm, because even agriculture, every local government they make cash crop on a develop. Every local government, you take here 21 local governments in Anambra State, only each one went to 21 cash crops and they develop. Before Malia ranches will be developed, poultry, everything, piggery, and then because overall, in the now, the young ones now only fan. But at the end of the day, if you engage them, government they embargo. So if the first thing you bring in investors, and how do you attract investors? Or talking about tax you never tax holidays. That tax holidays will encourage them to come in to invest, because when you want to make investments,
park investment even before o wee kwubezie okwu ekwubazi ihe na mana ife ndị be anyị na-ebe bụ onye batara ihe na-anọ ewulu taa chọọ igbu daalụ rinne Maazị Azubike oge gị ezuola oge gị ezuola. Ọ bụrụ na ugbu a ka ị na-esonye anyị ịnọ na BBC News Igbo ebe anyị na-ewetara gị nrịrịta ụka pụrụ iche maka ọkwa gọvanọ ndọrọndọrọ ọkwa gọvanọ Anambra steeti afọ 2021. Ụbọchị nke tata anyị nwere mmadụ ise pati ise nọ ebe a na agba nke mbụ nrịrịta ụka. Agba nke abụọ ga-eme echi. Anyị nwere pati AA, pati AAC, ADC, APM na APP. Ọ bụ ha bụ ndị n'ebe a taa na nrịrịta ụka. Anyị ga-adọbiri itu ya ebe a nwa obere jee ṅụrụtụ mmiri, mana mmiri ahụ anyị na-aṅụ abụghị ka anyị gbata aka. Anyị nọ na Anambra steeti ugbu a tupu anyị aga ịṅụ mmiri. Anyị nọ na Anambra steeti ugbu a na-ele anya ka anyị mara ihe na-eme n'obodo kpọmkwem dịka a na-akwado ya bụ ntuliaka. Chigozie Ọha bụ onye ọrụ BBC News Igbo nọ na Anambra steeti ugbu a. Chigozie, biko gwa anyị kedu ebe ị nọ, gịnị ka ị na-ahụ na Anambra ugbu a, kedu ka obodo dị dịka na-akwado ntuliaka na-abịa n'izu na-abịanụ? Chimezie nwanne m, ndewo. Igbo bụ Igbo, ana m ekene. Ebe anyị nọ taa bụ anyị nọ n'isi obodo Anambra steeti nke bụ Ọka. Ihe a bụ ụzọ si Kwata gaba Unizik Junction. N'ezie enwere ka obodo si debe isi. Enweghị onye ga-ahụ ji ọkọlọtọ otu ndọrọndọrọ ọchịchị ma ọ bụ yiri uwe ha ma ọlị na-achụ nta ya bụ vootu, n'ihi na eziokwu bụ na egwu dị n'obodo. Mgbe a jụrụ ndị mmadụ si ha sị oge ntuliaka ị ga-apụtakwa, ọtụtụ kwuru na ha amabeghị o, n'ihi na ndị otu IPOB nwere ike hiwe ọnọdụ ọnya pụtara ezi ga-adanye n'ụbọchị ntuliaka ahụ. Ha kwuru na ọ dị otu a na ha ga-apụtakwa ezi o, ebe ndị uwe ojii na-ekwu na ha dị njikere, na ha kwụchim ịhụ na emere ya bụ ntuliaka mee ya nke ọma. Ka nke ọzọ na-egwukwasị ihe niile ha nwere ime ya bụ ntuliaka mee ya nke ọma na o zuola oke. Gọọmenti na-arịọzi ndị mmadụ biko pụta n'ụbọchị ahụ tụọ ya bụ ntuliaka na osikarị ike ka ehiwe ọnọdụ gbata ịhụ na emere ya bụ ntuliaka ma mee ya nke ọma. Ndewo. Anyị ekele gị. Unu anụla ka ọnọdụ dị na Anambra steeti. Nke a bụ ga-ebute anyị n'ajụjụ ọzọ anyị ga-ajụ unu ndị na-achị ịzọ ọkwa gọvanọ. Ya bụ ajụjụ bụ gbasara nchekwa Anambra steeti. Ọ bụ n'ala Igbo niile ọ dị ka nwere etu nchekwa dị, Anambra steeti nke ya kpọmkwem nwere etu ọ dị maka ya bụ ntuliaka a na-achọ ime. Ajụjụ abụrụ, gịnị bụ ihe mbụ a na-ele anya ị ga-eme kpọmkwem ugbu a? Anyị chọrọ ihe ị ga-eme kpọmkwem na ụbọchị your first 100 days in office. Gịnị ka ị ga-eme kpọmkwem a ga-ahụ anya iweghachite ezi nchekwa na Anambra steeti? Unu niile ga-enwe nkeji abụọ iji saa ya bụ nkeji atọ iwewelu unu nkeji atọ iji saa ya bụ ajụjụ. Aga m amalite na Maazị Azubike Echetegbu, onye nọ n'okpuru pati APP. Azubike, biko gbapụ ya ọsọ. Gịnị ka ị ga-eme kpọmkwem iji weghachite ezi nchekwa na Anambra steeti? Daalụsọ. Ife izizi ga-eme ife ndị oyibo na-akpọ dialogue. Onwere ife dị ka mmadụ na-abụ ịnọ kpaa nkata. Ọ bụgoro di na nwunye enwee problem, enwere nsogbu n'ụlọ, enwere n'ụlọ, ọbụrụ ịgba m nkịtị mgba gị nkịtị ife na-emebi. Ndị nọ n'ọchịchị anọ m na-akụ na-ele n'ife a niile, ọ na-atọ m amụ na-agụkwa m akwa, ọ na-atọ m amụ na-agụ m akwa, maka na ndị nọ n'ọchịchị kwesịrị ụmụaka na-enye nsogbu. Ọ bụrụ ndị agadi nwoke na-enye nsogbu, ọ bụrụ ikenye na-enye nsogbu. Ndị na-enye nsogbu bụ very young people, ndị okenye, ndị okolobịa. Unu akpọ ụmụaka akpọtaba nso, nna akele ebe iwu unu si abịa na ya chọrọ nke na ya chọrọ nke na ya chọrọ nke a, gị na fa akpa nkata. Ọ nwere onye na-emesi ọkpọ ya peg n'ebe a ka a na-eme ikwuo nke gị fonwe kwuo nke fa. Enwe ife a na-akpọ compromise position. Enwe ebe ga-erute onye ọbụla aghọta ife a na-eme. Then secondly, ụmụaka nwee ọlụ dị onye ga-apụta n'ụtụtụ ọgbapụ ọlụgide ọlụ ruo na mgbede. Nwaanyị obere enwe efe jebula egbe,
ore enwe efe je nwa ibe elu. Nsogbu anyị nwere bụ na ụmụaka enwere ọrụ. Enwe ọrụ n'obodo, ụmụaka akwụsị ime a lot of things, akwụsị ime insecurity ana. Two things bụ the main thing. Ofu, ịgbalịkọta nkata, ịmara ebe iwe ihe si abịa, ịmara ebe iwe si abịa, gị na ya kpaa nkata, unu anọdị. Onwere onye na-abụta na nyanwa macha everything. Okwu nke gị ige ya ntị, nyanwakwu nke ege ya ntị. Ndị ọcha nwere ife a na-akpọ compromise, enwe ebe ga-elute. Onye ọbụla akwute na ife anyị na-ekwu okene adalụ mgbe egwu nkịta ịdalụ m ndalụ. Dobiri itu ebe ahụ maka anyị ka ga-alaghachite n'okwu nkata anụwa. Ka anyị gakwuru Maazị Ben Etiaba, kedu ihe ị ga-eme the first 100 days in office gị ma ị nweta ọchịchị a? Gịnị ka ị ga-eme iweghachite Anambra n'ọnọdụ ọ bụ gbugbu ebe udo na-achị? Ka ihe ị ga-eme? Daalụ. Anyị ga-ebidogodo n'ime ọcha anyị ga-ebidogodo ime na ndị Anambra ga na-alarụ ụra n'abalị, obi arapụ ịmapụ ha ma ha esi na windo gbapụ n'abalị. Security bụ number 1. Nya ka ga-ebido na ya. Ụnụ mmadụ nwere ife a na-akpọ gọvanọ security vote. Onye ọbụla anyị ewepụtara na ya ga-aba na security, ọ bụrụ gọvanọ's pocket money. Nke a bụ nke isi ka ama ma ga-edozite obodo. Nke ịbụọ bụ na Anambra na-esi isi, ọ bụrụ ọnụ ka m bịara ịkọ, mana ọ na-esi isi. Ebe ọ bụ na ụnụ na Anambra kịta afịfịa juru ya, ọ gịnị n'ala ikpo afịfịa? Kekwana ife mere na Anambra ma dị ọcha, ọgwụkwụ ndị nwa na-ayịkpụ na ọnwa na-emewu anyị sịrị anyị ekpo na afịfịa dịbe anyị, a ga-ekpo afịfịa ka Anambra dị ọcha. Ife ahụ ife ama kọstụ nnukwu, ọma efu anyị nnukwu ego iji wee lụ. Ife ọzọ anyị ga-eme ụnụ ilo anyị niile nwere nke a na-aga aga, nwere kọntraktị anyị ga-eje inye ka anyị bidogodo paachị wa ilo ma ndị anyị ga-enye na kọntraktị emergency, state of emergency ka anyị ga-akpọ etinye n'ilo anyị, ma ndị gọọmenti ga-eji aka ha na-alụ a na-akpọ direct labor, ma ndị anyị ga-enye kọntraktị ka alụọ ya ọsịsọ ka ama ma ndị mmadụ ga-aga nwụ n'ilo anyị. Ewegoro ndị a bido, ndị ọzọ ga-esobezi idozi ụlọ akwụkwọ maka first 100 days ka a na-ekwu, idozi ụlọ ọgwụ, ọrụ ugbo na ife ndị ọzọ so infrastructure. Daalụ. Ọ dị mma, ịgbatịwakwara aka n'ihe ndị ọzọ niile ị ga-eme na your first 100 days bụkwa ajụjụ anyị gara ịjụ gị, mana ihe ha jụrụ bụ kpọmkwem ihe gbasara nchekwa, maka nchekwa bụ otu ihe nwedịrị ike ịbụ ihe iche aka mgba na ntuli aka n'abalị 6 ọnwa Nọvemba. Kpọmkwem gịnị ka ị ga-eme? Ị ka nwere tinkom 30 maka nchekwa. Ego edebere maka ya, mkpọ ndị niile ọgwụ ọrụ ha. Gọvanọ nwere ife ọ na-akpọ security report. Ọwụ ịbụrụ gọvanọ mara ife na security report ahụ, ị mara ife ị ga-etinye aka na ya ozugbo obodo wee dị mma. Maka na ndị gọvanọ anyị sị na ha mara ife na-eme ma ọ na-asị ka ọ na-ahụ, ha ma ife na-eme. Ọ inweta ripọtụ ahụ ka eji wee ma ife bụ the specific nsogbu anyị nwere wee chụrụ ya doziwe ya. Ọ dị mma. Oge ga-akụrụ gị ọnụ ugbu a ka anyị gafee n'aka Chidozie Nwankwọ. Chidozie, gịnị ka ị ga-eme kpọmkwem na ụbọchị ma ozugbo ị banyere n'ọkwa ọchịchị iji hụ na nchekwa, Chidozie iwewela gị, iji hụ na nchekwa lọghachitere na Anambra steeti ozugbo ị were ọchịchị? Chidozie Nwankwọ. Nke bụ eziokwu that now the ife m ga-ebu ụzọ ọ sịkwa na ọ bụ na ị nụrụ olu ya, ọ sị na ekwentị ya anyụọla. Ọ dị mma, tupu ọ lọghachite azụ ka anyị gaa n'ihu kpọọ Akachukwu. Kedu ihe ị ga-eme ịhụ na nchekwa lọghachitere na Anambra steeti ozugbo ị were ọchịchị ma a sị ka enye gị ọchịchị a? ga-eme bụ iwu gbasatara ndokwa, maka na ọ bụrụ na ejiri ezigbo iwu ịma nwee ike imewu ihe dispozi. Nke izizi bụ na m ga-etinye anya na nkwara ọgụ eji edozi obodo, iweta ihe kọmputa na onyonyo eji enye obodo niile. Nke ịbụọ bụ ịkpọ ndị isi obodo ọbụla ka anyị kwekọrịta otu anyị ga-esi na-enweta
amamihe gbasara ndị na-agagharị n'ihe na-emere obodo. Nke ịtọ bụ na ndị ọbụla na-achị obodo, ọ bụ na ndị nọ na-achị obodo na-ezu ego obodo, na-ezukasị na-agbagharị n'obodo, ụmụ okorobịa ma na-ere ya. Ọ bụrụ na eweta ihe eji edozi obodo, ndị wee zuru ya buru ya derie, na-enezi ụmụaka nọ n'obodo ha ka iweze polisi na-eche afịa gị, ọ ga-afịa ha. So nke ize bụ na anwa bụ ndị na-achị obodo ga-egosi na a ga-ezu ego obodo. Anyị ga-edozi ihe obodo niile, ị na-anya efu na ihe ọbụla eji edozi obodo dị ebe ọ dispozi dị. Nke ịtọ bụ na ọ ga-edo onye ọbụla anya na ndị polisi na-achị obodo abụrụzi personal property ndị mmadụ. So na polisi amaghị amagbulu mmadụ na-ejide ndị mmadụ ma onye mere ihe ma onye na-emere ihe, amamasị onye bụ onye. A ga-edozi ndị na-eche obodo aghọta na ejide mmadụ enwe ihe ejijide a, ọnwa na ejide onye ahụ na o nwere ihe ejijide a, hapụ onye ahụ. Ekwụsị ihe ndị a, anyị ewetazie ngwa agha, tinye helikọpta na 3 senatorial zones a ga-eji na-respond. So ọ bụrụ na enwe bamele ife, ndị ji moto, ndị ji motosaịkụl, ndị ji ụgbọelu, ndị ji ụgbọ mmiri enweghị ike ijekwute onye ahụ ebe ahụ ọ nọ, si atọgbọ ngwa agha ya. Tọgbọ ngwa agha ya, ọ bụrụ na ịtọgbọrọ ngwa agha gị, agbụrụ nke anyị bụ wee usoro ọgụ. Ewepụcha anya, ọ bụrụ na iwu dị n'obodo dị mma, maka na ọ bụrụ na ndị nọ n'obodo bụ kriminal, onye na-achị achị bụ kriminal, onye na-enekwata obodo na-ezu ori, kedụzi etu ga-esi ma onye bụ onye ori? Ndị na-ana free. Ọ bụrụ na ndị niile nọ na-achị obodo na-ezu ori obodo na-ana free, ka esi ihe ndị ọzọ onye anyị na-eji ijide ka ihe ọ mere dịpụrụ iche. So na nke m bụ na sekuriti obodo, idozi obodo ga-ebidogodu na gọọmenti na onwe ya ga-egosi na anyị nwabụ ndị ọchịchị na ya na-ezu ihe ọha. Nke ịbụọ, anyị nwee ngwa ọrụ anyị ji ama ebe onye na-emebi obodo nọ. Nke ịtọ, anyị nwee ngwa ọrụ anyị ga-eji ọbụla afụrụ onye ahụ anyị enwe ike ịkwụsị ya. Ọbụla onye ọbụla bụkwara onye nke ejidere ejide, ọ bụrụ oluo ndị ụlọ ikpe anala ego hapịa, ma otu onye nnukwu mmadụ agbata si n'ọnwụ ya hapịa. Ọ dị mma. Oge ga-agala ugbu a, daalụrị nne. Ka anyị gafee na aka Jeffrey Onyejegbu. Jeffrey, kedu ihe ị ga-eme maka okwu nchekwa Anambra steeti? Ihe ị ga-eme kpọmkwem ozugbo ị natara ọchịchị, ma ọ bụ na-enye gị ọchịchị a, ihe ị ga-eme hụ na nchekwa lọghachite na Anambra steeti ozugbo? Ihe m ga-eme ga-abụ njikọta ihe niile eji echekwa obodo, kinetic approach. Nke ọzọ bụrụ non-kinetic approach, mmeji nwa atọsasị ya n'Igbo ka onye ọbụla aghọta. Enwekwa nkeji atọ. Na kinetic approach, m ga-eweru nchekwa obodo budaa ya to ebe villages nọ, na ife a na-akpọ ndị vigilante bụ na a ga-enyefe ikike bụ ife ezigbo egbe fanwa ewee na-echekwa obodo maka onye nọ na nọdewere ngịga ma ebe esi wee tinye azụ nta. Ọ bụ ndị ime obodo a ma ndị na-eme mpụ na ndị a na-eme mpụ esiri n'igwe aka fan tinyelu ndị ime obodo enwee mgbarapụzie na ọsọ gbajere na nke non-kinetic. M ga-eme ekishọ na anyị ga-enweta mkparịta ụbụbọ wute ndị niile iwe dị n'obi. Ifere ka maazị Nnamdị Kanụ m na-eje chọjie ka anyị tụọ alụ kedu ife bụ iwe ọkọ, ife bụ iwe anyị esikwa n'otu a sikwa otu a, kedu ọ ga-adaba okwete na ọya anyị enweta rie na anyị akpata etu obodo esi wee del ka mụ anyị bidogodu na level mechaa nke anyị eme na steeti. Ife a bụ oru arọ, oru ọgụ arọ ise na 100 days ife anyị ga-eme wee banyekwuo oru na anyị ejizi ndị na-achịkwa ime obodo a na-akpọ PCs tụtụkọ ụmụaka niile nwere ifefa na-alụ
chọrọ fọlụ ọ bụrụ ije na agri camp maka na ife anyị chọrọ fọlụ bụ n'ọfa ebe a ka esi akata ndị na-eme ife ọjọọ onye agbara ahịa ụtụtụ ọ mara ọkwa ebe nne ifie ya abịa onye a ya itinye na anaghị ejime ife ọjọọ oya esobeghị so na anyị ga-agba mbọ fụ na ife niile akpọrọ ụmụaka ntorobịa na anyị ga-enye gbandofa ọrụ ya dị etinyefa na ụtụtụ nyefa nke ife nyekwaba ife anyị eji wee malụ na na-enwere nchekwube na-enwere nchekwube na-enwere ife eriri a na-erite na mmadụ emeghị mpụ. Ọ dị mma, oge ga-agaala. Ọ nwere iso ajụjụ a aga m ajụ Maazị Ben isi nọ mgbe ị bụrụ gọvanọ iwe nweta sekuriti ripọt wee mara ihe n'ime ya wee mara ebe nsogbu dị. Ọ pụtara na ị naghị ele anya n'ihe na-emenụ kemgbe we develop strategies ọ ga-abụ ifugodo sekuriti ripọt ọ bụrụzi ihe ga-enyere gị aka ịma ka ị ga-esi ebe ị ga-etinye aka na ntụziaka ị ga-enweta wee weta ezigbo nchekwa tupu ị bụrụ gọvanọ. O nwere onye nọ na Anambra weda na ị na-azọ ọkwa gọvanọ ma na ị na-azọ ọ ga-abụ ịkpọ maka sekuriti ọ rapụ ịgwa gị ife ya ga-eme ife ọbụla anyị na-ekwu kịta dịka mmadụ ide ebigharị aka onye isi ide ebigharị aka onye isi na-ebigharị aka ọ dịpe ife o dịpụtara aka sị nọ ife ọ dị ya ife eji ekwu maka sekuriti ripọt bụ na o nwere ndị ọgba ọrụ ha ịma ife bụ ife na-eme maka na ọ bụ na ị mara ife na-eme chọọ ka ije doziri ya iwufụsiri ego n'ife nwere isi n'ọdụ o nwere ife ụfọdụ anyị ga-emegasị gaa abụrụ nke onye mụ na-azọ ọchịchị ekwuo na maka helikọpta ọmaka enwekwu CCTV ọmaka enwere ife a na-akpọ intelligence based security keribe a na-akpọ ya ito security ndị mmadụ ide ozi onye nwee infọmeshọn na onye ọ bụ na ya etinyere ya n'ife anyị na-eme ọ enwe isi bikos ife ọbụla na-eme oge ga-aga otu nkeji ka iwe ịsa nke a ikwuru okwu na onye gị na ya na-ekwu kwuru okwu CCTV na helikọpta Akachukwu bụ ihe kwuru ihe ahụ. Akachukwu, anyị ga-emekwa ka ị mata na gọọmenti na-achị Anambra steeti ugbu a nwekwara helikọpta na ngwa dị iche iche iji wee chekwa Anambra steeti mana a ga-asị na ikpeazụ a na ife na-ebe ka na-ebe. Kedu ihe dị iche ị ga-eme maka na e nwere akụrụngwa ndị a mana nsogbu ka dị? Kedu ihe dị iche gị nwa ga-eme ghara naanị inweta akụrụngwa ndị anwa? Ịma na inwe akụrụngwa bụ ofu, iji akụrụngwa rụọ ọrụ bụ ife ọzọ. Mụnwa kọwara na akụrụngwa ndị a ga-adị then na a ga-enwe na lokal gọọmenti ọbụla ebe m bidoro bụ na a ga-ekpokọnọ ọnọdụ ebe ndị ụmụnna niile nọ na lokal gọọmenti ọbụna onye ọbụla nọ na Anambra steeti onye afọ nọ n'okpuru mmadụ ndị niile bụ ndị wubesiri iweta infọmeshọn maka ebe ihe na-emegasị na befa eweta infọmeshọn na enwezi ike iji helikọpta na ụmụ ihe ngwa ọrụ ebukọta wee na-erespond. Ọ bụrụ na ndị mmadụ gị na ha na-eme welụ na ihe ahụ igotara na iji ya wee kpara ego nke gị o nwere trọst enwe na gọọmenti gị ọ ga-afịa gị arụ idozi obodo. Ihe mụa kwuru bụ na nke izizi bụ na gọọmenti ị na-afụkwa na ọkụ ga-achala oge ga-ezuola ọ dị mma ọ ka mmetụ anyị si debe ọkụ a ka mmadụ niile na-ahụ ya anya. Aga m abịakwute gị ugbu a Maazị Onyejiegbu, ikwuru okwu maka vigilantes na a ga-agakwuru ị ga-ekpokọba vigilantes gaa nweta ndị PGs na ndị otu ya mana ihe anyị na-ahụkwa n'ikpeazụ a bụ na ma ndị vigilantes nwa a na-awakpozikwa ha na-ememina ma ndị dị iche iche. Kedu ka ị ga-esi chekwa ha tupu ị ga-echekwa ha chekwa ma ndị a na-echekwa ma ndị ihe niile maka ọ dịzị ka ihe niile nyụtọchaziri anyụtọ? Kedu ihe ị ga-eme kpọmkwem ga-eme ka ndị vigilantes a nwee ike dịrị pụtagharị wee sowe gị? Ndị vigilante a na-awakpofe arụ eziokwu mana
I'm always n'obodo beach. Ebe si enyefa ifefa ji arụ ọrụ aka gwafa ji arụ ọrụ na-akwadokwu ndị uwe ojii nọ na ya bụ obodo ife a karịa ndị uwe ojii ife ayọwakụzie m ka nyọ ndị vigilante maka na fa a na-akwado fa ọfụma ka fa bịa debe checkpoint n'iru steshọn ndị uwe ojii. Ana m agwa gị that na ara enye ndị vigilante ikike kwa afọ ikpo eji eche obodo nyefee egbe ụdị ndị a na-abịakwute fa na eji abịa ịkpọrọ AK-47 gị kpọrọ. Aga m anyị ga-adọbiri ebe anwa maka n'oge ga-agala ọ gara ịmasịkwa m ịnụ ihe a ịnọcha ihe ị chọrọ ikwu ma n'oge ga-agala jidekwa enwekwara ike oge adị ị ga-eji wee kwutọpịa mana ka anyị gakwuru maazị Echetebụ ugbu a. Ọ sị na ihe izizi o kwuru bụ mkparịta ụka n'etiti ndị ọ dị ka iwe a na-ewe. Kedu maka ọ bụrụ na esi ka akpa ụka ma ekweghị akpa ụka gịnị ka ị ga-emezi? Ọmụnwa Maazị Echetebụ, ọ bụrụ na ndị na-akpọ ka ha gị na ha kparịta ekweghị abịa ka gị na ha kparịta gịnị ka ị ga-eme? Onwere any problem enwere solution and ka m si afụ ife onye Igbo aka gị na ya kpaa nkata ọ sịghị na ọrụ akpa nkata ife niile nwee option A nwee option B mana ka m si wee madobe ife o nwere ife dịka mmadụ ịkpali nkata mana mechie narrow ya down to marriage di na nwunye because onye sị gị na ọ mara ife na-eme na be anyị ịma na onye a na-aghọli onwe ya ahụ. Anyị ma ife na-emenụ anyị ma ndị na-enye nsogbu mana ị na-anya na ọ dịka ndị na-achị ọchịchị a na-eme na pa amara ife na-emenụ mana pa ma ife na-emenụ dịka ọga m eti abasi wee kwuo a na-enwe security report. They know everything that is happening. Mana ka si na-anya na ọ bụrụ so Anambra mana South East ị na-anya ọ dịka nwee agbachazi ekwe ọkụ gị ka ọ na-acha ọzọkwa ọ gara ịmasị m ka ikwucha okwu ga mana ọkụ ga-achala ikike nke a dị ọzọ m n'aka. Ọ bụrụ ugbu a ka ị na-esonye anyị ịnọ na BBC News Igbo, anyị na ndị chọrọ ichi Anambra steeti ndị nwere mmasị ichi Anambra steeti na-enwe nrụrịta ụka na mgbede a. Anyị nwere mmadụ ise na-esonye anyị na agba nke anyị nrụrịta ụka nke taa. Cheta na anyị gwara gị n'oge anyị na-amalite ihe a na ihe a ga-eme taa mee echi. Ọ bụ ebe ọbụla na-esonye anyị nọ na Facebook nọrọ na Instagram nọkwara na webụsaịtị anyị. Akara anyị na Facebook na Instagram bụ BBC News Igbo, ebe webụsaịtị anyị bụ bbcigbo.com. Anyị arụtụla aka n'ụfọdụ ihe dị iche iche. Ugbu a anyị ga-agazi na ajụjụ gbasara o nwere aka unu si zasị ya nwobere ihe unu ga-eme na your first 100 days gbasara ahụike na agụmakwụkwọ. Anambra steeti bụ otu steeti abịa n'okwu agụmakwụkwọ mana WAEC mana JAMB ha na-ewelite isi nke ọma. Gịnị ka unu ga-eme? Gịnị ga-abụ your action plan for the welfare in the Anambra State? The first 100 days, your first 100 days in office, ihe a ga na-ahụ anya gbasara agụmakwụkwọ, gbasara ahụike na ihe ndị ọzọ. Gịnị ka unu ga-eme? Aga m eji Maazị Echetebụ malite nke a. Enwere m eleta ofe na mana na-ege m ntụ ga na ife nnewu ụmụ ife a na-akpọ anyị anaghị ahụ ihu gị. Ọ dị mma chere ka ọ bụrụ na ahazicha nke gị abịaghachikute gị ka m gakwuru Maazị Geoffrey ịdịkwa njikere? Geoffrey, biko gwa anyị ihe ị ga-eme n'ebe ahụike na agụmakwụkwọ na ihe ndị ọzọ dị. Your first action a ga-ahụ anya in 100 days ma ọ bụrụ na enye gị ọchịchị Anambra steeti. ise aga m eme n'ife gbasatara ahụike ndị mmadụ ibudata tuo ife a na-akpọ the basic level. About 3 levels of healthcare. Ma nke mụ
bụ na every local government aga m enye ụgbọala ise ofu ya bụ ke a na-akpọ ambulance, nke ọzọ abụrụ nke enwe ebe onye nka a na-akpọ surgeon or surgery, a surgery theater, a mini surgery theater on the wheel. My hospital, all these vehicles will be on wheel and be on call. And one way can one bar for now. No, yeah, local government straight to be a new facility. Malụ na ọbụ ife anyị eme ozugbo dị ya, ọ bụrụ nke anyị eme ozugbo epunite je to the basic primary health enwelu. From there ọnụ nke karịzie ndị basic primary health agbago to secondary and teaching. And ịbụkpọrọ bụ hospital on the wheel. Unu arụ ike ya nọ n'elu ọgba tum tum. Abịa na nke agụmakwụkwọ, ife m ga-eme ndị nkụzi a nọrọ, aga m eme kishọ na ewelu ndị nkụzi ka m wee wetunata ọnụ ụmụ akwụkwọ otu isi. Oge ga-agagokwa o, maka na nkeji abụọ ka ị nwere iji wezi ajụjụ a. Ya bụ ọ bụ ihe anyị na-arịọ unu bụ gboo na asụsụ unu na nkenke maka oge adịrọ anyị agaghị arahụ ebe a. Akwụnụ ma naanị otu awa abụọ ka anyị nwe, anyị agaghị arahụ ebe a. Gboo ya na nkenke ka ọkụ gị ghara ịcha. Onye ọzọ anyị ga-akpọ ugbu a ka ọ gwa anyị ihe ọ ga-eme first 100 days atụmadụ n'ihe gbasara ahụike, agụmakwụkwọ na ihe ndị ọzọ ọ chọrọ ime. A ga-ahụ anya na mkpụrụ ụbọchị 100 ọ bara ọchịchị. Ben Etiaba nọ na pati AA, biko wepụ ya, gbapụ ya ọsọ. Abịa na ụlọ akwụkwọ agụmakwụkwọ n'obodo Igbo, ama m na nsogbu anyị kacha nwee bụ na ine n'ụlọ akwụkwọ anyị ọ dị ka ụlọ akwụkwọ na-eto akpịrị mmadụ ga-atụ akwụkwọ na ya. Onye ọbụla mana anya ga-ebu ụzọ richaa bifo ọnụ erio tupu ọnụ eribe. Na ife anyị emegodo bụ na anyị ga-edozi ụlọ akwụkwọ anyị amarụ ndị ọkụ ka anyị kpochagodo ahịhịa dị na ya, tinye ngige na ya maka sekuriti enwe geeti, mmalụ na windo dị ya na na-edoziri anụ ya ọfụma, na-edoziri na blackboard. Ọ bụrụ na blackboard ka anyị yuzuo projektọ na ife niile dị mma na oche dị na akwụkwọ dị. Ụmụ akwụkwọ bata n'ụlọ akwụkwọ dịka ụlọ akwụkwọ obi ya dị ha ịgụ akwụkwọ. Nke ahụ nke isisi, ịkwụọ ndị nkụzi ụgwọ n'oge, kwụọ ha ụgwọ ọfụma, nye ha trenin, ha ga-anọ na-akụzi akwụkwọ nwa obi aṅụrị, ife a na-akpọ imotivate ha n'oyibo. Ije n'ụlọ ọgwụ, anyị nwere ụlọ ọgwụ dịka ụlọ ọgwụ. O nwere ụlọ ọgwụ ha ebubata gị na ya, ide nakata etu a ọ dịka ya gị obi ya mapụghị. Mana ọ bụrụ na ịbata n'ụlọ ọgwụ etu ọ na-adị ụlọ ọgwụ na-adị n'obodo Igbo ya bụ ịbata ọ dịka họtel, ọ dịka ọ ga na ife na-aya ha fụ anagodiri ọ karịa n'ime agwawa gị tupu ebido ife. Ụlọ ọgwụ anyị ga-akawakwa arụ ife anyị mere ndị nkụzi fụ na ndị niile ma ndị dọkịta ma ndị nọọsụ ma ndị na-akwụ onye ọbụla ụgwọ n'oge, na-akwụ ha ụgwọ ọfụma. Nke ahụ nke izizi. Anambra steeti gọọmenti nwere ife ha mere dị mma a na-akpọ Anambra State Health Insurance Scheme. Anyị ga-eme ka ndị mmadụ mara maka ya, maka ọtụtụ n'ime ndị mmadụ amara maka ya, mara maka ya, ka ndị mmụọ maka mmụọ people bata na ya, maka na ndị mmadụ rie nne bata na ya, ife a na-akwụ ewee daa ọka ebe inshọransị niile si aga, ka e nwee ike ime ka ụmụ ogbenye nwee ike inweta treatment, nwee access to medical care. Ndị be anyị nwere ego ayọyọkwu ha adịgo ha kwụọrọ ụmụ ogbenye. Oge gị ezugo. Daalụ nne Ben Etiaba nọ na machi DAA. Ka anyị gakwuruzie Akachukwu ka ihe ga-eme first 100 days in office, agụmakwụkwọ, ahụike, workers welfare. Kedu ihe ị ga-eme a ga-ahụ anya ozugbo ị na-abụ ọchịchị mkpụrụ ụbọchị 100? Ọ gịnị na-emezi? Ọ dịkwa ka ya anaghị ahụzi gị. Ọ dị maka anyị gakwuru Chidozie Nwankwọ. Chidozie nọkwa ya?
anyị ga na-achịkwa aka Chukwu. Azụbụike ịnọ ya? Ngwa gaa n'ihu. Gịnị ka ị ga-eme a ga-ahụ anya na your first 100 days ị nara ọchịchị? It's a health and education, right? Yes. Okay. Education. Onye ọbụla nwatakịrị ọbụla na-eje good environment obodo ọfụma ịbata n'ebe a na-amụ akwụkwọ eduzie enye ọfụma ọ na-atọ gị ụtọ inweta that one first, then at the end of the day ife a na-akpọ nwee new system a na-akpọ STEM. I get change the program. I get change the program. Curriculum akụziri ụmụaka akwụkwọ kịta. Onwe nke a na-akpọ STEM. It's an international thing. No, you're going to if STEM mean science, technology, engineering, and maths. If you need to work it, if I'm going now, the basic thing is to develop everything and they develop on work today. So I can introduce that curriculum, STEM curriculum, into Anambra State. I introduce that STEM curriculum into Anambra State schools. Naturally, Chuku bless but they are not one of them before when you for school or if the education, one, education on our then two, I change curriculum, that STEM because what I is from primary school and secondary school, university and the rest was a open couple. Coming to health, Arike, even Arike, basic thing in Arike, ambulance, ije obodo Igbo, maka ndị njegolo obodo Igbo. Ebe nwere problem ozugbo, akpọrọ ambulance ọla ndigo. Enwegoro first aid care first. Na ndị anyị na-anwụrụ nne maka na ambulance adịrọ. Oge gị ezugo. Ị na-ahụ ọkụ gị ka ọ na-acha. Oge gị ezugo. Akachukwu ịlaghachitele. Akachukwu ị ka nọ ya? Akachukwu ngwa ị nwere nkeji abụọ ugbu a. Gwa anyị ihe ị ga-eme ihe gbasara agụmakwụkwọ na ahụike 500 days. Ihe a na-ahụ anya ị ga-emepụta ozugbo ị were ọchịchị ma enye gị ọchịchị a. Abịa n'ụlọ akwụkwọ ihe izi m ga-eme bụ na m ga-atụgharị kọrịkulum ihe a na-ekuzi m ga-eweta ihe ga-enyere ụmụaka aka ha nwere ike inwe ike iji echiche fa na aka ha wee na-emepụta ife bara uru. Na-abụ ihe izi m ga-eme. Nke ịbụọ m ga-eme bụ iji metọd otu esi ekuzi akwụkwọ. M ga-eweta metọd nke ga-edipend na kọmputa. Onye ọbụla enwe laptọp laptop oge eji wee m ga-enye aka nne na nna enwee ike ịma otu a ga-esi wee kwụnye obere ego na obere na ihe dịka ara ịtọ ma ara ịbụọ wee nwee ike inwe ịkwụsị ụgwọ onye bụ ife ka enwee ya iweta digital education with change na curriculum. Those two things bụ ihe m ga-eme. Mechazie ihe bụ ka mkpa wee na-emezi anya dị ife ndị ọzọ. Abịa na ahụike nke dị mkpa m ga-eme bụ primary health care. Na ebe izizi a na-enedo mmadụ anya nke dị nso na iwere ụkwụ ma ọ na ọ bụrụ ihe ị ga-agba moto ogologo wee je ebe dị gị nso ebe ga-abụ obere ihe bee gị nwee ike ije. Primary health care center niile nke nọ near neighborhoods and very close to communities ga-edozi ha nta kpọta ndị nọọsụ ndị na-enye aka azụọ ha ọfụma ha nwee ike inyere ndị mmadụ aka ghọta na nri ha na-eri na otu esi kpochasị obodo sanitation na ụmụ ihe niile inspectors abịa otu toilet gọta ebe ife niile si apụta ife a na-ere n'afịa ndị na-ebute anụ lelele ma nke dị na-adịrọ mma ma ife ọbụla ga-emelụ mmadụ arụ n'afịa ife niile ahụ bụ ihe m ga-etinye anya the first 100 days afụ na onye ọbụla ghọtara ife ga-abụ mee onwe arụ ike na-abịa n'akụkụ ebe ibi na ihe ga-edozi primary health care center ebe onye ọbụla nwere ike ịgba
15-20 minutes. Oge gị zụla daalụ rinne Maazị Akachukwu. Onye ikpeazụ na ajụjụ a bụ Maazị Jeffrey alaghachitago. Maazị Jeffrey nọ ya? Yes. Ọ dị mma. Ọ dị mma. Gaa n'ihu. Ọkwa ịghọtara ajụjụ anyị, gịnị bụ ihe izizi ga-eme first 100 days a ga-ahụ anya n'ihe gbasara agụmakwụkwọ, ahụike na ihe ndị ọzọ nwere ị chọrọ ime your first 100 days? Yes, nke agụmakwụkwọ ekwubugo m sị na demography I take study gosi na a na-enwe as many as ụmụaka lụrụ ọgụ ịtọ ya bụ 60 na klaasị ofu onye nkụzi, na anyị ga-atrai wee ndị nkụzi n'ọrụ ka anyị wedata isi ụmụaka ka ọ na-awụ ebe 15 na oru ofu onye nkụzi. Eweliwe, aga m adọbiri gị na anya elere m anya ugbu a na anyị ewebula gị na nke ahụ. Anyị ewebula gị na nke ahụ. Onye dị elu Igbo. Mba, o kwesịrị iru ebe nwa ka emere ibe, ọ dịkwanụ mmọkụ ya. Ọ dị mma, ị ga-anọkwa na BBC News Igbo. Anyị na-eweta gị nrụrịta ụka nke a dị ezigbo mkpa gbasara ntuliaka Anambra steeti a ga-eme n'abalị 6 ọnwa Nọvemba afọ 2021. Ndị na-ebe a bụ ndị chọrọ ịzọ ọkwa gọvanọ steeti ahụ na pati dị iche iche. Nke a bụ ngalaba agba nke mbụ na ya bụ nrụrịta ụka anyị na-eweta gị na BBC News Igbo. Ndị na-ebe a bụ Ben Etiaba nọ n'okpuru pati AA. Onye ọzọ bụ Nwankwo Wilson Chidozie nọ n'okpuru pati AAC, Akachukwu Sullivan Nwamkpo pati ADC, Onyejegbu Jeffrey Okwudele pati APM na Azubike Echetegbu nọ na pati APP. Ugbu a biko chetakwa na ihe a anyị na-ewetara gị na social media, Facebook anyị na Instagram. Akara anyị bụ BBC News Igbo. Anyị nọkwa na webụsaịtị anyị bbcigbo.com. anyị nwekwara ndị sonyere anyị na ya bụ mkparịta ụka nọ n'ime ụlọ na-egekwa ntị, na-edetu ihe ha ga-ajụ ma oge ya ruo. Anyị ga-enyekwa ohere nke ahụ. Ma gị bụ onye nọ na Facebook na-elele anyị na-ege anyị, biko detukwa ajụjụ gị ma ọ dị oke mkpa ajụjụ chọrọ ịjụ ndị a. Ugbu a anyị ga-ewetara gị ihe gbasara etu ị ga-esi tụọ vootu dịka ị na-akwado ịgatụ vootu. Ị na-akwadokwa isi tụọ vootu na ntuliaka nke ọkwa gọvanọ Anambra steeti? Ngwa gee ntị ka ịnụ ihe ndị dị mkpa ị kwesịrị ime iji kwado onwe gị na ya bụ ntuliaka anọ. Ị natala voters kaadị gị? Ị chọrọ ime ebe ị ga-anọ tụọ vootu gị? Gaa na www.inecnigeria.org ka ị chọpụta ya. N'ụbọchị ntuliaka, a ga-amalite n'elekere 8 nke ụtụtụ. Ị ga ebe ahụ kwanyere onwe gị ugwu, pụrụ n'ahịrị dịka a ga-amalite nyocha ịma ma ị ga-atụ vootu ka ị gaghị atụ. Nke a ka kpọrọ voters accreditation. Emechaa nyocha, a ga-enye gị akwụkwọ vootu. Gbaa mbọ mara aha pati na njirimara pati ị chọrọ ịtụnyere vootu. Ịbanye ebe a na-atụ vootu, binye aka n'efere uli ma tee ya n'akụkụ njirimara pati ị chọrọ ịtụnyere vootu. Mgbe ị mechara nke a, pịakọọ ya bụ akwụkwọ otu a ma tinye ya n'ime igbe pụrụ iche a ji etinye akwụkwọ vootu. Ị nwere ike ịlawa ụlọ gị, ma ọ bụ ị nwekwara ike ịnọ ebe ahụ ịma ọnụọgụgụ vootu ndị INEC ga-agụ n'ọgbọ ntuliaka gị. Ị nwere ike ịjụ ndị ọrụ INEC ajụjụ banyere usoro ọbụla gbagwojuru gị anya. Soro usoro udo n'ebe ahụ ma sorokwa usoro nchekwa. Jụ ihe ọbụla nwere ike ibute ọgbaghara n'ọgbọ ntuliaka gị. Chetakwa na iso tụọ vootu bụ ikike gị itinye aka na ịkwado ọganihu ala Anambra steeti. Ogbe Igbo, ị ka nọkwa na BBC News Igbo ebe anyị na-ewetara gị mkparịta ụka pụrụ iche gbasara ndị chọrọ ịzọ ọkwa gọvanọ Anambra steeti afọ 2021. Anyị nwere mmadụ ise nọ ebe a na-agba nrụrịta ụka nke a. Anyị ga-aba na ajụjụ ndị ọzọ anyị nwere ịjụ ndị a. Biko, anyị ga-ewerekwa ajụjụ n'aka ndị na-ege anyị ntị na aka ndị soro anyị nọrọ n'ime ihe emume a anyị na-eme na mgbede a. Ajụjụ ndị ọzọ anyị ga-ajụ unu nwere nkeji abụọ ịsa ya bụ ajụjụ n'otu n'otu. Ihe a bụ gbasara ọrụ na ndị ntorobịa. Ọ bụrụ na mgbe ọbụla anyị bara n'ime Anambra steeti tinye isi n'ogbe ọbụla, ihe ndị mmadụ na-eti bụ na
agụ akarịa ọrụ adịrọ nsogbu akarịa na nka na nke ọzọ. Ihe anyị chọrọ ịmụ ugbu a bụ Maazị Azụbụike Echetegbu, gịnị ka ị ga-eme kpọmkwem ịkpọkọnata ndị ntorobịa, nye ha, mee ha engage n'ike niile ha nwere na ụbụrụsi niile ha bụ na nka niile ha nwere, ka ihe ị ga-eme iji wee kpọkọnata ha, nye ha ọrụ, hụ na ọrụ dị. Ọrụ ole ka ị ga-emepe na Anambra steeti n'oge ọchịchị gị kwa afọ? Nkeji abụọ ka mmadụ niile nwere. Program anyị nwere bụ empowerment of the youth. Nke ebe ego program a ga-esi bịa na security votes. Maka na problem na-enwe na ife ndị ọchịchị a bụ na abịa agha agwaghị ebe ego si abịa, asị gị na ga-eme nka na-eme nka. If I plan bụ na the 21 local government areas, na every month, na each local government, 100 youth, skilled, 100 unskilled, will be empowered. And how do we do this empowerment? Empowerment based on partnership with private sector, government, and international people. If I plan email, because in the in the next few years now, even the agriculture, industrialization. In partnership with we start farms, agricultural, the whole 21 local governments, cash crops. Each local government get cash crop I produce from there. And in production of those cash crops, government get empower the youth. They will buy into that agricultural whatever. If they buy into that, at the end of the day, I ga-akpọbata Maazị Jeffrey Onyejigbu. Jeffrey, kedu ihe ị ga-eme iji hụ na ndị ntorobịa nwere ọrụ ole ka ị ga-emepụta n'oge ọchịchị gị kwa afọ? Ọrụ ole ka a na-atọ ya n'aka ọchịchị gị kwa afọ? M ga-ebido ife m ga-emegodu bụ na that first 100 days na m ga-emepe agri camps ebe a ga-etinye ụmụaka anyị niile n'ọrụ, na ndị ya ga-amụ nke akpọ skilled, na ndị ya ga-amụ nke vocational, na ndị ya ga-amụ aka ọrụ n'ụzọ niile dị iche. Population Anambra steeti nọ n'ebe 5.5 million. Of na population a na-eme anya na ife enwere ọrụ a na-akwụ ụgwọ, ezigbo ụgwọ, ma ndị enwere ncha nọ n'ebe 2.6 million. So na those population ka m esi wee bido, because na ife niile a emekwa na abatakwa na ife oge gị ezukwala o. Chetakwa na nkeji abụọ ka ị kwesịrị igbu ha ịchafụ ka o nwee ike ka ị nwee ike kwukọta ihe niile ị kwesịrị ikwu na nkeji abụọ. Biko Maazị Akachukwu, gịnị ka ị ga-eme iji hụ na ndị ntorobịa ọrụ dịrị ndị ntorobịa na ndị Anambra? Ọrụ ole ka ị ga-ewepụta kwa afọ ma ọ bụrụ na enye gị ọchịchị? Adịkịta ebuche ndị bụ inye aka ka a nachi ya na family business. Ezinụlọ ọbụla nwere ihe eji mara ha, enwe ihe eji mara ezinụlọ ahụ. Gọọmenti ga-enye aka ka enwee na ezinụlọ ọbụla, ọtụtụ ezinụlọ nwere idea, nwere ọtụtụ ọgụgụ isi eji eme business. Echiche anyị bụ na enwe mmadụ between mmadụ 5, mmadụ 5 na mmadụ 30 persons ga-enwe ike ịlụ ọrụ n'ofu ebe. Anyị ga-ebido na support, na-enye aka ka ezinụlọ ọbụla nwee ihe ha na-ekpokọnọ. Ife dịka ịbịa ihe na-akpọ ya bụ okonkwa nkom ga-ebido niile gaa n'iru nwere ịgasịa n'obodo ọbụla, ọ nwere ihe eji mara obodo ọbụla. Ọ dị mma.
ọ dị mma dalụrine Akachukwu. Chidozie Nwankwọ, gịnị ọrụ ole ka ị na-atụ anya na ị ga na-emepụta kwa afọ ma ọ bụrụ na enye gị ọchịchị Anambra steeti? Ọ dị mma Chidozie, ọ bụ nwata m na Chidozie anọghị ya. Ben Etiaba, o rula gị ugbu a, ọrụ ole ka ị na-atụ anya ị ga-emepe na Anambra steeti kwa afọ iji hụ na ọrụ dịrị ndị ntorobịa? Daalụ. N'arọ 2016 a gwara anyị na population onye dị na Anambra bụ 5.5 million. Oge Peter Obi na-achị bụ ife ọwụwa ebe 4.5. Mana anyị kwuo na 5.5 million, o kwesịrị ka anyị fụda na ndị youth nọ na ya ga-erucha ebe 3 million. Ndị enwere ọrụ ma ndị okenye ma ndị ụmụaka nwere ike iru ebe 2.5 ma ọ karịa. Ọ bada ya karị. N'ife anyị ga-eme wụra na ịkọ ọgụdụ arụghọta na gọọmenti abụrụ sọsọ ha na-ewe ọrụ na ndị ka ewe ọrụ ife a na-akpọ private sector. So na anyị ga-eme ka ọnọdụ dị mma ka private sector, ndị private sector anyị bata, anyị akpọbata ha na Anambra ka ha wee nyere anyị aka create ọrụ. Mana anyị nwa ga-eji ọrụ ugbo anyị ga-akawa arụ mepe MI Ọkpara Mel, anyị nwere ọrụ ugbo wee nye ndị be anyị ọrụ. Anyị ga-eji spọts nke egwuregwu wee nye ndị be anyị ụmụaka anyị ọrụ. Daalụ nne. Ihe m nwere ịjụ unu niile bụ kedu ebe tech maka 21st century a na-ekwu okwu ya, anyị na-enwe ihe akpọrọ fourth revolution. Kedu ebe Anambra ga-anọ n'ọgbọ fourth revolution? Ka ebe Anambra ga-anọ n'ihe gbasara entertainment? Anyị nwere ọtụtụ ndị ọnụ na-eru n'okwu na ihe gbasara entertainment na Nigeria ugbu a bụ na Anambra ka ha si apụta. Kedu atụmatụ unu nwere maka ndị a? Na-echenu ya maka na onweghị onye n'ime unu tinyere ọnụ na nke ahụ. Onweghị onye n'ime unu tinyere echiche na ya n'ihe so n'ihe unu ga-eme. Ugbu a ka anyị jee na ndị nọ n'ime ụlọ anyị na-esonye anyị ka anyị mara ajụjụ ha nwere nye unu niile n'otu n'otu. Ndewo. Kedu onye na-esonye na mgbede a? Biko gwa anyị aha gị na onye ajụjụ gị na-agara. Gaa n'ihu. Gbanye igwe okwu gị, gaa n'ihu. Ịgwa anyị aha gị, ịgwa anyị onye ị chọrọ ka ajụjụ gị gakwuru. Biko, anyị ga-detuo na ajụjụ. Ọ bụrụ na ajụọ gị detuo ajụjụ gị, a ga-enye gị nkeji abụọ iji wee saa ajụjụ ndị a jụrụ gị. Ọkwụnụ na-anụ ihe na-ekwu? Anyị na-anụ ihe na-ekwu. Gaa n'ihu. Gwa anyị onye bụ ebe isi esonye anyị. Ajụjụ m nke izizi m, ajụjụ m na-agara. Ịgwa anyị aha gị, ịgwa anyị onye ị chọrọ ka ajụjụ gị gakwuru. Okay. Anyị ga-detuo na ajụjụ. Ọ bụrụ na ajụọ gị detuo ajụjụ gị, a ga-enye gị nkeji abụọ iji wee saa ajụjụ ndị a jụrụ gị. Okay. Afa m bụ Maazị Tochukwu Ezeoke. Ajụjụ m bụ ajụjụ m nke izizi bụ Maazị Chidozie Nwankwọ. Ana m ekene gị na ịnọnyere anyị. O nwere ka isi kwute okwu maka ime mmanụ mgbe na-asị kedu ihe ị ga-eme gbasara mmanụ a na-amị na Anambra n'ụzọ ezighị ezi nke ọchịchị na ugbu a na-achị na Anambra ma na a na-amị ya bụ mmanụ. Akachukwu Nwankwọ, ana m asị ị na-ekwu okwu maka ọkụ latrik. Ọ bụghị kamgbe eji na-enwe ndọrọ ndọrọ ọchịchị, mgbe ọ bụla o ruru a na-asị ndị mmadụ anyị ga-enye unu ọkụ latrik, anyị ga-enye unu mmiri. Ọ bụbeghị na ọ bụgo ihe alụ na a na-abịakwa ịzọ ndọrọ ndọrọ ọchịchị a na-ekwu ya bụ otu okwu. Biko gwa anyị, kọwala anyị kedu ka ị ga-esi welu mee ọkụ latrik ebe ị ma na ọkụ latrik bụ ihe gbasalụ ọchịchị obodo bụ federal gọọmenti ka ọ dị alụ. Nwanne m nwoke bụ Geoffrey ikwu maka ụzọ, ị na-wee jụọ biko ọchịchị gị ọ ga-agabakwa n'iru kwado etu esi eme na-adịghị mma ụzọ dịgasị n'obodo? Ọ bụrụ local government area bụ ndị ụzọ gbasalụ ihe ọbụla gbasalụ ọrụ elu ụzọ dị alụ.
ọ dị mma Tochukwu ozugbo ụka anyị nwere ike iwere ugbu a onwere onye ọzọ nwere ajụjụ ọ ga-adị maka anyị wekọrọ ajụjụ niile otu oge ka anyị nwee ike ịzakọ ha niile ọnụ. Kedu onye ọzọ nwere ajụjụ? Ọ dị mma unu nwetara ajụjụ ajụrụ unu? Ọ jụrụ Chidozie, Akachukwu na Geoffrey. Ị nwetara ajụjụ ajụrụ gị? Chidozie, Tochukwu na-ajụ gị gịnị ka ị ga-eme gbasara ndị na-amị mmanụ n'ụzọ ezighị ezi? Chidozie anọghị ya. Akachukwu, kedu ihe ị ga-eme ọ bụrụzi ihe arụ nakwa oge ọbụla a chọrọ ịzọ ọchịchị agwa anyị na a ga-enye anyị ọkụ latrik, gwa anyị na a ga-enye anyị mmiri? Kedu ihe kpatara, gịnị bụ ihe ị ga-eme kpọmkwem iweta ọkụ latrik na mmiri ebe makwa nọ n'aka gọọmenti etiti ka ọ dị? Akachukwu, gọọmenti etiti etinye iwu otu a ga-esi tinye ọkụ ebe ọbụla nwekwa nke etiri iwu na ndị nwe private companies ga-enwe ike itinye aka n'ọkụ eletrik. Ihe dị mkpa bụ ime ka obodo Anambra steeti bụrụ ebe onye ọbụla chọrọ itinye ego n'ọkụ eletrik ga-ama na a ga-akwụchi ya ụgwọ ya. Anambra steeti adị attractive to an investor. Nke izi m ga-eme bụ na m ga-enye aka na connection niile na-aga be mmadụ eji akwụ ụgwọ eletrik na edoziri ya ọfụma. Nke ịbụọ bụ ịlụ wete ndị ga-ewetazi gas ma coal ụmụ ihe na-enyere aka ndị ga-abịa itinye ego n'ọrụ eletrik ka o wedelefa nso. Nke a bụ ihe gọọmenti nọ na steeti ga-akpọta ndị ga-etinye ego ha jekwu ndị federal gọọmenti n'afọ maka ihe ndị a nọrọ anyị kpaa ezigbo nkata anya ndị na ndị senators na ndị legislators na ndị Anambra nọ na federal gọọmenti enwe ike ịnọkọ ọnụ ndị nọ n'obodo aghọta. Ọ dị mma, anyị ga-adọbiri ya ebe anwa. Geoffrey, ajụjụ ya nye gị bụ ọ sị ị na-ekwu okwu ụzọ ọ bụ na ọ bụghị ndị gọọmenti okpuru ọchịchị lokal gọọmenti ka ọ dịrị ịrụ ụzọ ọwara ọwara dị gara n'ime obodo ha dị iche iche? O nwere ọ bụ ndị lokal gọọmenti okpuru ahụ alụni mana nke bidoro na one local gọọmenti ya na another one abụghị nke bụ steeti. Mụ na lokal gọọmenti ndị ọ gbasara ya partner wee rụọ those ones. Amalụkwa amalụ na federal road si lokal gọọmenti mmadụ wee gafee. Aga m agba mbọ hụ na o nwere ife dị ka na ife a bụ federal road na nke a bụ steeti road. Therefore nke sizi na steeti na lokal gọọmenti nọ n'okpuru steeti ga-arapịa anyị aga ya aga. Mma kpọọ ndị ya bịa mee estimate family estimate ejekwu m federal gọọmenti anabata ya then agụrụ m ego rụọ then sikwazie na jenarakwa federal gọọmenti nyabụ ego. So nke izizi aga m adọbiri gị n'elu ọkụ ga-achala. Ugbu a ka anyị gaa hụ ndị na-esonye anyị na Facebook ebe ajụjụ ha na-ewetara anyị. Mba na-efo Chibike si nsogbu anyị na Anambra bụ okporo ụzọ Enugu Ọnịcha ekweghị ọgịga. Gịnị bụ ihe unu na-eme iji hụ na ụzọ ndị a na-arụrụ ya ka ọ gasịrịrị were kamgbe ọchịchị Peter Obi enwebeghị ezi ihe nwere gbasara okwu ụzọ? Nke a bụ ọ na-ajụ mmadụ niile ajụjụ nka. Unu nwere tinkom 30 ikwu okwu maka ya. Maazị onye ji egbu amalitebolo ya ka gakwuru ya Echetebu. Kedu ihe ị ga-eme maka ụzọ Anambra steeti? Nke a si n'aka Mba na-efo Chibike. Gbanye igwe okwu gị tinkom 30 ka mmadụ niile nwee, ya bụ 30 seconds ka ị nwee. Gbanye igwe okwu gị, gaa n'ihu. Okay, na n'ife na-ewugida. Gaa n'ihu. Ije Anambra from Enugu dị ka isi jebe Lagos. Ife anyị na-abịa si na federal road na-eche ka federal ka FEMA ka onwe nke achọ ime ụzọ amansi ala ada aga.
steeti edidiri ichebe federal road, chebe federal gọọmenti kwabalụ ọnya. Mụwa mbụlụ gọvanọ tomorrow, ọ ga need to is lụọ ndị banyị ka na-alụ ya, lụọ ka nlụ ya ka ndị chọ na ntinye sifa weta ego, fe wetara ego, rụrụ anya na ndị banyị ka nlụrụ ụzọ, bụrụ ndị federal gọọmenti ka na-alụrụ ụzọ, ka ndị banyị na-eje na-ana ọfụma. Ọ dị mma. Oge gị agafeela. Akachukwu, kedu ihe ị ga-eme maka ụzọ ndị a? Na Anambra steeti mụ a ga-enwe relationship na federal gọọmenti iji wee nwee nghọta maka ihe a ga-esi na-edozi ihe dị na steeti. Onwe nke ndozi ha ga-enye m ego ya, nke ọbụla na-emebi ha na-adọrọ redio m nwere dozie ya, ndozi ya enye m ego ya. Ndị ọbụla bụ ndị bụ my legislators, ndị senate na ndị house of reps mụ na ha ga-akpa nkata ọfụma. Ndị bụkwa ndị isi nọkasị na federal gọọmenti ma ọchịchị federal gọọmenti bụ ndị be anyị mụ na ha ga-akpa nkata ọfụma. Onye ezigbo nkata na federal gọọmenti na steeti ka eji enwe ike idozi federal gọọmenti na steeti. Anyị ga-adọbiri ebe anwa ka anyị gakwuru Ben Etiaba. Kedu ihe ị ga-eme maka ụzọ ndị a? Anụ ekwubere mbụ ka mara ka esi abụ. O nwere gọvanọ a na-akpọ Chris Ngige, Dr. Chris Ngige, ọ chịrị Anambra from 2003 welu 2006. Ọ rụrụ ụzọ niile ma federal ma steeti. Federal roads ọ rụrụ bụ oge Peter Obi na amụma m na-achị ka akwụrụ ụgwọ ya feni n'ọrụ. Oge Peter Obi na Njenje Etiaba bụ gọvanọ na Anambra, ha rụrụ federal roads. Oge the present governor Governor Willie Obianọ ka akwụrụ ụgwọ ife ha lụrụ oge Peter Obi. Ịkpọbe okwu afa ị na-agba ọkụ ga-ata. Ife na-agwa ụnụ, ife na-ekwu anụ atụ m inu ife anụ egbubere mbụ ka mụrụ ka esi abụ. Ife ime a na-egosi bụ na gọvanọ ọmụ Igbo ọ na-ekwesịrị ịlụ. Oge gị agala. Anyị ga-ewere ajụjụ ọzọ si n'aka Sonny Cosmos ka Aṅụleka sị, ọ bụrụ na unu bụrụ gọvanọ, unu ga-ekwe binye aka n'akwụkwọ na ọ bụrụ na nchekwa lọghachitere na Anambra steeti unu arịtuo n'ọkwa. Nke a bụ maọbụ ịma na enwe ha na-akpọ political statement. Ịnọrọ ebe a ịchọ ịbụ gọvanọ ikwu maọbụ nekwa ndị na-ekiri gị ọkwa puku kwuru puku ndị mmadụ na-ekiri gị. Ndị nta akụkọ nọkwa ebe a. Ajụjụ bụ ka m jụọ ya n'Igbo, jụọ ya na Bekee, will you resign if you take over power in Anambra State and insecurity continues? Ị ga-arịtu ozugbo ma ọ bụrụ na nchekwa lọghachiteghị? Akachukwu, nye anyị ọsịsa gị. Nwa kwuli na ịsa na akwụkwọ a bụ otu ga-esiba. Ọ bụ na ihe m ga-ede bụ ọ bụ na masa abụrụ ndị Anambra ọfụma mụnwa edebe, a ga-achụpụ gị achụpụ ruo dị iche mgbe ị ga-ege. Ị ga-resign? Will you sign undertaking? Of course, yes. Thank you. M ga-resign, mana a ga na-achụpụ achụpụ. A ga na-achụpụ achụpụ. Ben Etiaba, ị ga-sign undertaking ọ bụ na nchekwa lọghachiteghị resign? Ọ bụ na eweta ya mma sign ya nsign chọ mma jụ na nwere ọzọ ịchọkwa ka sign na. Ọ dị mma. Echeta ị ga-etinye aka n'akwụkwọ a? Metinye aka n'akwụkwọ. Onye dị tru ga-etinye aka n'akwụkwọ. Onye ji egbu ị ga-etinye aka, ị ga-resign ma ọ bụrụ na nchekwa lọghachiteghị na Anambra steeti menye gị ọchịchị? Aga m resign maka na asụ onye bụ security guru enwere ni integrity for. Ọ dị mma. Ajụjụ a bụ maọbụ asụsụ ajụjụ a bụ maọbụ ọ dị mma. Ịsala unu niile asala maka ụbọchị taa a ga-achụkwa n'Owerre ntị. Ọ dị mma ka anyị na-emekwa ka anyị na-agakwa n'ihu maka na ụgbọ anyị na-adazi kwapụ ugbu a. Ka anyị gara n'ime Anambra jụọ ndị mmadụ, unu aga-atụ vootu? Unu agaghị atụ vootu? Lee ihe ha sara anyị. Ewetara m eso m na ndị m ewetara m n'arọ 2018. Nwanne m nwoke nke tọọ m enwetago ya, nwanne m nwaanyị nke m tọọ tozugolo ogo akwụkwọ ntụliaka enwetagokwa ya. Ọtụtụ ndị anyị maara na enwere ọtụtụ ihe gbagojuru anya, enwere ọtụtụ ihe ndị mmadụ, ihe dịka egwu dị ndị mmadụ n'ime, mana n'onwe m dịka mmadụ m ga-apụta ịtụ vootu
aga m apụta ka m wee tụnyere onye dị m n'obi. M ga-apụta bịa tinye maka na onye anyị tinye bụ ihe ga-achị ọ bụ na ya nọ na ọnlaịn dị iche iche. That means that anyị ama weta ezigbo onye ọchịchị ga-achị anyị. Ilu ga mma apụta, ilu agaghị anyị amarakwa ka o si adị. Ihe ga-enyere ndị mmadụ aka ma ihe ga-eme ndị mmadụ obi isi ike ịbịa tụ vootu a ma ọ bụrụ na gọọmenti obodo a weta ndị nchekwa ụbọchị a. Ben, ka m bido na gị. Onye ọbata na oge nna-achọ onye mụ na ya ga-edozi Anambra nọ nwaanyị ka mkpu mụ na ya ga-abụ na nwaanyị Chukwu webatara na ife a bụ ezigbo nwaanyị. So anyị na ụmụ nwaanyị ga-alụ ka oge m na-akwado ife a ekwu m na mụ na ụmụ nwaanyị ga-eke ọchịchị 60-40 na ụmụ nwoke na ụmụ nwaanyị eke 60-40 ekwuru m 50-50 maka m agwa gị ife ife bụ 60-40 maka na Beijing Conference kwụ 35% anyị nwakwuo na 40%. Ka eke anyị si wekwu maka 40% ka anyị were 40 bido wee na-agbago tupu nye aka akparị anyị nwe nwaanyị gata 50. Ọ dị maka aka Chukwu kedu ka ị ga-esi kpọbata ụmụ nwaanyị n'ọchịchị gị? Maka a na-ekwu okwu 50-50 ugbu a, kedu ka ị ga-esi kpọbata ụmụ nwaanyị? Mụnwa mmadụ na 50-50 or 50 or those percentages. Ihe mụnwa na-ekwu bụ na a ga-enye aka nke izizi bụ ịgbazi ọnọdụ ụmụ nwaanyị n'ezinụlọ maka na ezinụlọ. Okay, ọ dịkwa ka netwọk ga-achụpụla gị. Maazị Geoffrey onye jegbu. Ọ bụ elulo nloro na ụmụ nwaanyị na-edozi ife ọfụma kpatara m ji wee wekwuo onye deputi ma ọ bụrụ nwaanyị dịka mama ma ifere nne. Na pasentaji a na-ekwu enwere m ike inyekarị onye a na-ekwu bikos na achọba ndị ka agụ akwụkwọ kịta achọba ndị ka na field most field eji edozi obodo eji aga n'ihu efe ọtụtụ ụmụ nwaanyị n'ime fa. So m na-agba mbọ na ọ karịa anya bụ 50 ejide. Ọ dị mma daalụ rinne. Eji m aka na m ajụzuola mmadụ niile ajụjụ a. Onwere onye asaba ajụjụ a? Echetegbu gaa n'ihu na chịkọm 30 iwe ga-adịla ọkụ anyị ga-apịachizi apịchi. I believe na onye dị right for any position should get it, whether ma nwoke ma nwaanyị. I may discriminate. I can't say any money, can't say any nwoke, can't say any nwaanyị. So ọ bụrụ na nwaanyị bụ onye defeat because ị ga-arụcha ndị mmadụ arụcha. Ọ bụrụ na nwaanyị anyị na-eme maka na nwaanyị ma sị ihe dị ọrụ. Ọ bụrụ na nwaanyị bụ onye defeat for the job, enye ya the job. After all, enwego people like the late Dorapi, o ji ebe ahụ conquer the place. Ọ dị nke ga-abụghọ na nwaanyị kwesịrị iso, mana ndị mmadụ na-asị na ụmụ nwaanyị kwesịrị iso. Ọ dị mma, anyị ekele unu rie nne maka isonye anyị na mkparịta ụka a. Dịka ị maara n'ihe ọbụla nwere mmalite nwere ọgwụgwụ, na anyị abịala n'isi njedebe ya bụ nrụrịta ụka nke anyị ji wee bịa na mgbede a. Anyị na-ekele ndị pati ji ha wee kpọrọ mkpa wee bịa sonyere anyị na mgbede a, ọtụmadụ pati AA bụ Action Alliance nke Ben Etiaba na-anọchite ha ji ọkọlọta ha na mgbede a. Anyị na-asị gị daalụ rinne. Anyị na-ekelekwa ndị pati African Action Congress AAC nke Chidozie Nwankwọ na-anọchite anya. Ọ bụ eziokwu nọ n'ọhụzi mana anyị na-ekele ha rie nne. Anyị na-ekele Akachukwu Nwankpọ onye ji ọkọlọtọ pati African Democratic Congress wee sonye anyị na mgbede a. Anyị ekele gị
rinne na-ekele Geoffrey Onyejiegbu bụ pati Allied People's Movement maka isonyere anyị. Maazị Azubike Echetegbu bụ onye Action People's Party, anyị ekelekwa gị nke ukwuu. Anyị ekele gị bụ onye si n'ụlọ gị wee sonyere anyị na mgbede a, ma ị nọ na Facebook, isi anyị nọrọ na studio, ebe ọ bụla iso wee sonyere anyị ekele gị rinne. Anyị mara na ijirila ire gị gụọ eze gị ọnụ ma mara onye zara ajụjụ niile bụ n'obi gbasara. Anyị mara na ohere adịghị iji saa ihe niile, mana anyị amarala na ị werele ire gị gụọ eze gị ọnụ mara onye sara ajụjụ niile bụ n'obi na ya bụ nrụrịta ụka. Agba nke abụọ ga-abịa echi, biko sonyere anyị. N'aha ndị niile kpara maka n'igwe na uhuruchi a, aha m bụ Chimezie Nnenna Ucheagbo na-ekele gị rinne. Elekere 7 bụ oge anyị echi niile. Ụmụ Igbo, kachifonu ya gazie, ndewonu.